ọnụ kwara ibe na-ada na ndị Ebuka Obi edikiri egokwa ọgụ sendie ụmụ ya ahụ ka wa jere emebe anyị atak. Ebuka Obi akwụkwara na Chineke gbọrọ gị oku biko preach n'ebe Chineke gbọrọ gị ka ị na-eme. Azụkwara na eze emegide na eze maka na ọwụ na enyochawacha ebe nsị si apụta n'enwe a ga-akụchakwa n'isi n'ala mana enwere ike masa afọ na ya. Ibe m na-ekwu maka ibe Ebuka Obi kwuru maka Dada. Ibe o kwuru maka ndụ Dada ya wụ ibe ọkwa nnukwute ọgụ ka ọ na-edikiri ya ibe ahụ maka na at the end of it na ọmụnwa wụ Dada na a lot of people anụkwa na ka ekwuru Dada data ihe ahụ etiri n'ime ụlọ data preaching ahụ o preachiri data message that miracle or prophet or cited inside the people, inside the members here. Anụkwa ha na kịta ka ekwuru Dada ọmụnwa ga-awụ the onye a ga-stone to death. Most of unu nọ na WhatsApp, nọ na Facebook, ihe a gwara unu mee ka unu na-eme, ihe unu nụrụ somewhere ka unu na-eme. Chineke nyere onye ọwa na amamife to think and the reasoning and to help himself or herself. Chineke nyekwere na onye ọwa na-aka ọrụ, nye onye ọwa na-akara aka. So mana eme achọghị iche echiche na uche nke ya gebe ntọntịrị agwa ụnụ na dadawu nke a, dadawu nke ọzọ, dadawu nke ọzọ. Ebuka Obi wee Nollywood, ịmana ọ acting ka ọ na-eme Nollywood. Ọ actor, content creator, is a businessman, wealthy businessman. Ọ na-eme Sarafiki water. Were na ihe ọ na-akọkọ o ji anakọrọ unu ego wee na-alụgasị unu ọgwụ na-emegasị investments. Enwere a lot of people like ihe ọ na-eme because ọ ịdara ya inwe member ọ fọrọ ndị a ka esi nwekwa zero beta. Ndụ Zion na-patronize that zero beta too much. Ịghọtago? Adonu ụmụ Chineke unu kwesịrị ịdị holy dị nsọ mana unu na-aṅụ alcohol na-akwa iko nkwari na-eme ihe masịrị unu. Nke ọrụ na-eme ya jisi ike. Dada ndụ na-ekwu eziokwu. Dada with the righteous and the holiness. Ọ na-anọ maka ha righteous and the holiness. Ndị dị nsọ. Paka Ebuka Obi dị nsọ. Ebuka Obi agaghị compare onwe with Dada. Dada with the only one after God. Onye na-edobe iwu Chineke. Onye na-ekwu eziokwu. Onye na-edobe iwu mostri. Ndị ọgwa mere ebe ọwụ na ha tiri isi mmụọ na-anabata fa na-edobe iwu ha nwawa aka ji ọfọ. Bụ mmadụ wee Dada, Peter Toch, Haile Selassie, Holy Emmanuel, many of them, Marcus Garvey, Malcolm X, Menelik, a lot of people, the ancient people, the great people kwuru eziokwu beshiri ibe ike wụ Dada. Ebuka Obi dị ka ọ mazighị ibe ọ na-eme because ine anya kịta ịfụ na ọ nọ n'ọkụ. A lot of people, ma ndị custom, ma ndị army, ma ndị police, ma ndị mapol, ma ndị navy, ma ndị lawyer, ma ndị ihe niile kwụ ya n'azụ ma security ma ihe niile o ji aga ehatago onwere na-atụpụrụ ya ọnụ. Aka dị onye mmụọ ofinye n'isi. Mana sometimes ị ga-ajụ onwe gị ajụjụ your educational level, your academical level, your qualification, your learned, what you learned, kedu ihe mepụtara about after that. Ị ga na-akọrọ go bullshit. Even the Dada na-eme ha. Ọ na onye ọwụ na Dada. Ọ na onye ndị isi nkwọcha ịbụrụ ndị isi nkwọcha na ndị abụ isi nkwọcha maka isi Ebuka Obi ji emecha kwọcha. Ndị abụ isi nkwọcha ukwu ndị alụlụ ana. O nwere ihe mere Chineke ji necha kwọcha aba isi.
ndị anyị bụrụ ndị isi nkwọcha because ibi na-ekwu dada gụnwa na onwe gị bụ isi nkwọcha ịmakwana ndị isi nkwọcha enwere a lot of ndị isi nkwọcha ha ga mbụ isi nkwọcha ultimate warrior wụrụ dada dịgasị ya ba ọ Chukwu kele ihe niile ahụ ihe a wee ma Chineke aka and unu bido ha amawa Chineke aka na ibe Chineke kele ịma na Chineke ji eme unu expose in one way or the other nature onweghị onye ga-eje ma nature aka ma members of Zion ga-ejikwa aka ha mara ibe na nke a ihe ahụ nature ịgago tochi igbugo Chineke mma n'ọkpa and Chineke ji eme ga expose maka ihe ụdada oge Frederick Lugard bịara bịa ya ndụ dada ahụ ka o gburu jee nene the picture ma ọ wachọ nya na Google post wee here gị nwa na ahụ na-igosigo na ebe ije esi were strike na ebe a ka iji ama na o nwere ebe edere na Bible asị horse ya gaa ije horse kwuo okwu okwezighi aga ije ebe a ka horse ruru kwụsị sobara ndị ahụ ndị dị nsọ horse ji aka ya kwuo okwu ka mmadụ so the time is here ụmụ Zion gbawakwara na onwe unu mbọ because ibe isi ike nke unu dọtara ka unu bụrụ kịta ego na ibe isi ike unu kọsụrụ ibe isi ike nke unu ji adọta nke ikpeazụ a ọ ga-eme unu na-ata anụ mmadụ maka unu agaghị afọ ihe unu ga-eri unu agaghị afọ ihe unu ga-eri sọsọ Ebuka Obi je na-evugharị ego ya na ejima ya unu na-ata abụba agụwa na-aga unu gịnị ka unu na-eme were enwe ego ya kretiela unu job opportunities eje ha atọ na-enye unu nwere aka nwee ọba nwee isi nwee vụrụ chọọ na ibe unu na-alụ kretie job opportunities ebe a na-akọ akụkọ too much ọnwe ibe ekwuru ekwu ka eji achị ụwa Ebuka Obi ịdụ alụlụ ana ịdụ ahụhụ ka m gwazie gị na ibe eji achị ụwa ibe edere ede su na-enye unu faịlị ka unu na-egbokọnọ documents nke ọwụ na ị nwere idobe ya su na-enye unu ibe edere ede su ana na-enyezi unu okwu ọnụ ahasa anụ ụvụrụ unu onye jeche obodo oyi onye jee sọnwe amata nwa obere ibe kama o ji agwa unu nke wee eziokwu ọchịkọ na ọnụ were unu na-eri m na-eme ihe ma ndị okenye luchara 80 years 100 years 60 years 40 years ma ndị 20 nọkwu ya ma ụmụ arịghịrị ụmụazị a na-amụta akpa eje ka efucha ụmụazị ahụ kedu opportunity ibe gịnị ka ba ji eme ndị okenye na-anwụ anwụ ndị ibe siri ike na-enwekwu nke ọha bada eji ha azụnye ụmụazị na-echegide eje nwụọ ọtụtụ ndị mmadụ na-anwụ ọrịa dị iche iche do onwedịghị onye na-ekwu datịwara na ọdadawu nke adadawu nke ọzọ unu nwere efe onye nwere efe na ahịa akpụ because ọ bụrụ na ọ batabeghị be gị ọ bụrụ na ibe isi ike onwebeghị nwantị na ọdị ọda na-eje gị nsogbu ị gaghị ega na-ege ọdos nonsens onye nwere efe na-ege ọdos tens mụ nwa na akwụkwọ nji asaịn ebe ọ gwọrọ wa ebe nji asaịn nwoke saịn ọsị gị na-eche wetara ebe dị ya akwụkwọ ebe ọ ka ọ dị ofukewu nke gị ofukewu nkefe iji asaịn ọlọrọ ya ịsaịn hụ ya ba kewa ga azụ nke a ba asụ unu bịa saịn ụnụ anara ha ọsọ unu na-eje ege dada na asaịn akwụkwọ saịn cha pịawa ahụ na azụ sọsọ ibe ekwuru n'ọnụ ka unu je na-eji na-akpagharị a na-ahọrị unu ọ bụrụ na nnọ na-ege asịrị mụ nwee mene ejere m kongres jee broklozari na 21 aka 22 aka bụ ọgụ jee jụọ ha anyị nwa jee 13 kongres niile nọ na aba ukwu aba ọwụ na ebi na aba ukwu aba iji ahụta ibe nna agwa ha anyị na-eje 13 kongres broklozari niile n'ebe ahụ ma ndị aka bụ ọgụ ma ndị ukwu mango ma ndị sempos aba ukwu aba ma ụka achịba pancha niile anyị agbakọdọ ka ahụ eju anyị na-eje ụmụ ndị ibe a na-agba ya National High School ma ụmụ agba ibe ebe a hụrụ field ebe a na-emegasị ụmụ crusade ma ọdụ steeti ma crusade ụmụ ụkpai ma Chudo Okolafọ even asị m gwogwo onye ije na-ege meseji ya agwa ngo gebe meseji Chidi Okolafọ evangelist Chidi Okolafọ jee gee evangelist Chidi Okolafọ ị ga-afụ messages ọ dropụrụ at the area the den will you still forgive them again injury time ọ na-enyegasị gị ọdịsi time ọ na-enye gị message gaa gee injury time of evangelist Chidi Okolafọ will you still call them your brother again after everything they do to you? Will you still forgive them after everything you pass through in your life, after what people make you to be? Nna Chidi Okolafọ were powerful onye na-enye message. You may not see him, but you will see the message is with action. Onye nọgata ọfụta ofu ebe ọ na-akọrọ ofu ibe
Ebuka Obi nazi eme nkọbieri ka m kwuzie ya ọwụrụ na ya ka eji blọk my Facebook blọk ọnụ my Facebook na ebighị na Facebook I no live in Facebook ọwụrụ na ya ka unu ji eji arịpọ mana onye ọwụna nwetara na odi mba ọgụ near me ife m ga-eme onye ahụ mara na ọmụnwa traditional nwoke dị nwa udude nke mmiri kingdom onye nwere efe na ego asịrị onye nwere efe na aya agbụ ịnọgịta na-akọrọ go dada ị nwere dada Chineke enyeghị go dada ya ga iji na-akọ ọnụ o nyere gị isi nkwọcha Ebuka Obi ibe e nyere gị uwe isi nkwọcha enyeghị go dada jee nene ndị isi nkwọcha niile nọ n'ụwa chenene ebe na-eme ndị isi nkwọcha na ha like ha ụmụazị fa na-eji ọkpọ ekewasị ụmụazị isi because of isi ụmụazị isi ya na-etobe kana nke isi akwọchasị ya ndị isi nkwọcha Ebuka Obi onye isi nkwọcha Ebuka Obi onye isi nkwọcha ijere kpọọ ndụ dada aba ndị isi nkwọcha kwanụ ma na enwere ndị isi nkwọcha nwee isi ndị etuku nwee isi ndị ọmụ nwee isi dada nna m eje gbanyụ ọkụ n'ife nsiri because ị nwere ọtụtụ ndị na-esiri gị nri onwe onye na-esiri m nri ị na-eme salafik wọta ndụ dada sikwa na wọta ị na-egwuru mgbe mmiri ife na-eme nkọrịchiche Ebuka Obi ọrụ taa ma eji aka ndelete my Facebook mụ nwa ga-eji aka ndelete my Facebook na ọnwụ na ebe repọtụ hụ ya ndụ chakams blog report bado my Facebook jikwuo na aka ụnụ kwatuo ya it doesn't concern me nna ọ na-amachasị ibe ike ka m gwazie ya ụnụ n'ebe ahụ na-akparị ndị dada na-akpọ dada ọ mụ nwa dada ọ mụ dada o mechaa jee kpọọ ndị polisi ya gọọ ọsụ na ọwụ nwa Chineke nna onweghị onye iwu nwa Chineke woe to you woe unto you that claim that you are a prophet while you are a Nollywood iwu a prophet. Woe unto you, say that you are a prophet from evangelist to prophet. One, chai, Obaria, Batara Dada Mudu de Gamri Kingdom. Okwa Miria Ikona, Willa Salafiki, water, Ogukwe, Onakwa Kute, Kozolezo. Onakwe, Willa Miria, Willa Mess Salafiki, water dele. Omogwone Salafiki TV, Salafiki, Sachakolo, Salafiki Hospital, Salafiki TV, Salafiki Content Creators, Salafiki na well, Ongolende John Engolenda Salon, Ibo, Akwa, Sachakolo, and the money. Onya Banana Daga, no. He don't buy our market. Na Ebuka Obi na-achọzi okwu. Eziokwu ka nna agwa gị nke okwuteghị nke a. Nke okwuteghị ya. Jesus Christ wee dada ka ọwụ. All the prophets of that time ọ na-eso ụzọ ba wụ dada. Solomon na ọmụkwa ife ọ na-ekwu. Ọ maka nke ya bịara na ọmụkwa ife okwu ga. Yeah. Igbo Channel TV n'ebe a kparịa ndị dada na-agwa gị dada ịgbakwana iwu Igbo Channel TV Salafik Hotel ifugonienu Salafik Hostel na nego ka ahụ Chineke na nekwana Ebuka Obi echikịta ndụ Zion onye fụ m ọsọ I reject dada I reject na aka m onye reject ya na ha reject onwe ya onye ajụrụ ajụ anaghị ajụ onwe ya eziokwu ka nna agwa gị bụrụ akwụkwọ na ọ bụrụ na nna ene onwe m anya na evu ndada akara m ije disify Ebuka Obi eziokwu ka nna agwa gị ije ha awụ dada imegodi ịwụrụ dada na saịdị ije awụ ya saịdị ya ka ntutu isi agba ntutu isi ya dogo kana iwe pute yo ina wana na prayer evo nke abanja na onye tine na prayer the only prayer I can put me into is give me money achọrọ m iri ego ndụ Zion nyenu m ego ka njerie only prayer I ga-put me into winye m ego anaghị ebe ala ike ịnọ ebe a na-aka akụkọ too much eziokwu ka nna agwa gị nekwenụ ndụ dada ịmụkwara Peter ị na-afụkwa nna nekwenụ Ebuka Obi iti igo na dada ịmakwana Bonnie Willa wụ dada. There is a land,
I've heard about so far across the sea. There is a land that I have heard about. Ebuka Obi ndo Dada ka go the holy. Ibe na Rototom festival. If ebe born in Spain eme ihe ọ kago nwe crowd. Ebuka Obi na-etiti in short let people in short no chocho ogu in short ị ga-ayọ biko. Ịmakwa onye born wela. Ịmakwa onye wu born spear. Ịmakwa onye wu Israel vibration. Ebuka Obi ni wudo nna anyị kọbiriri ya kọbiri. Ịmakwa onye Bob nna anyị ịmakwa dị ga-agụ nkwa the profiles of ibe chọrọ ịnụ ọgụ ịchọrọ ka eje court ịchọrọ ka eje law chọrọ ka ụmụazị ya ịchọrọ nna very dark man wụ Dada ka ọwụ. Nna ọ dịkwa ka nata juo ndị igokwa the private jet iji agba ọsọ because anyị ga-ewere that place. Ịdọkịta ị ịmakwa na ndị Dada wụ Zion a na-ekwu maka ị na-anụkọ maka Morgan Heritage. Go and tinye na Google Ebuka Obi ka ịfụ Dada. Just type nke na Rototom Festival Rototom nke dị na Spain here. Dịkwa na onye na ịmakwa Lucky Dube nna na-ekwe na Ebuka Obi tara Chineke ọkpara ya ọ nọ ọrụ ka ọ chere Chineke ka ọ na-challenge the only one left in the God house ka o jere kwuwa okwu. Ndị amụma na ndị nsọ Ebuka Obi jekwere Jamaicans chọrọ ka akpọ ọsọwara ga-afaba ma elephant man ma Luciano it's me again Luciano the holy man. Give praise to Rastafari and all praises unto Jah. Ebuka Obi, you are nobody. You are just deceiving our people. And when we are serious to come and see, you carry police, you carry army, and the all kind of oppressor. You show you knows you got no power in you. Ebuka Obi. So power in power ndweke. You are a disgrace to the holiness and the righteous. You were a disgrace to the holiness and the righteous. Jesus onwere security oji. Ine follow ụzọ ya. Na general na ewu no onwe gị nana. Echere na mmadụ ka ewu. Ka asụ gị need help. Nwanne ịma ha ebe n'igwedo. Ọwụ na ịmụ ebe n'igwedo. Ọwụ na ịmụ ebe n'igwedo. Ije na-eje na-awụgharị n'ebe agụrụ na agụ ndị mmadụ na Nigeria. Lekọta na-ewetara ndị Dada ọnụ. Nna ngwede ije ha aga anywhere. Ma ụmụ nwaanyị mara mma everybody na-esogharị ndị Dada. Ibi ebe anyị na-eme festival. Ibi ebe a na-eme festival makwa na German na city anyị o nwere ebe a na-agbọ ndị ibe a na-agbọ ya. Chineke chere ka ncheta ebe ndị Dada na-abịa every year. Na Bezenbrook na anụkọ maka Bezenbrook Nederzaxen. Type wire Bezenbrook Nederzaxen. Every June July ndị Dada niile nọ n'ụwa niile na-abịa here Ebuka Obi. A na-agba nnukwu tiketi eje enenebe. Ịbịa na omedo ka bịara Germany onwere onye bịara nenege. Only Dada people chọrọ ịga festival ime program. Ebuka Obi a na-agba nnukwu tiketi enenebe. Even ndị Nigeria kpuru isi. So kuzie na unu na-agba ọkada were keke na pepe. Unu anaghị agafe. Even nwa Fela Kuti save akarigara this is Shewu Kuti. Akariga dị ya international karịa Ebuka Obi. Ebuka Obi wee deceiver. Ọ na-edeceive ndụ bai. Uti ndị ahụ Ebuka Obi na-edeceive ndụ bai. You don't know what you would did I need to go far. Ngata na Holland ndị Dada eju ebe ahụ. Ibi ebe ahụ ijekuru ndị na-ekuru mmiri n'ele. Ị na-aza Zion. Nna ndị Dada wụ Zion. Ma culture. Panchani ọha nwa wụ Zion a na-ekwu. The Zions a na-ekwu ndị Dada. Iti ebe a bụ emerụ ọgụ nnukwute ahụ. O mere onye amaghị. Who don't know? Onye ka ị na-edeceive. All these people graduates
graduates gachara school na Nigeria onwe ha onye nwetara nwụrụ ọrụ ọ na-eje ka ekpere ga-ekpere ka i wee nweta ọrụ na very dark man Dada ọ ya nwa ga-enye ụlọ ọrụ ọ ga-akịta fix one or two things maka ọ nwa ndị nwere uche ndị Dada ndị nwere uche ọ ga-akịta anọ na fix ihe a na-enye ụlọ ọrụ na na-ekpere ebe a ejecha ụlọ ọrụ ihe epụcha ụlọ na-eje unu n'idiri ọ dịka ebe a na-agba egwu ọ na-agbacha egwu ibe dị iche adọ na ahụ gị ịgba egwu wee exercise ọ nwụkwuru ọnụ eji agụrụ ụlọ egwu ndị ilo ya ese na o ji agwụgwụ ụna na-agba egwu a na-akọrọ ụlọ egwu makwa ibe we entertainment ije na rọtọtọm ibe na rọtọtọm ibegasị ebe a na-emegasị festival ibe na Bezenbrook Chineke onye ọwụna Dada everywhere enwere German Dada wee Holland na Dada wee everywhere Ebuka Obi ibe ahụ international ya na-enweghị iwe gụnwa na onwe gị nụọ na nwaanyị naghị eje nụọ nwaanyị gaa nụọ nwaanyị Ebuka Obi anụọ na ma ịbụọ na-achọ ịnụzụ ịtọ jee nụọ nke gị anụgo nwaanyị na-abọ one ka ị nụrụ traditional nwoke dị Dada nwa udude nke mmiri anụọ na nwaanyị na-abọ andịba na-emebecha ọfụma ị na-achọ onwe ha ije ha emebikwa n'Igbo again. Nigeria don't recognize Dada. If you don't want practice Dada, go to Jamaica. Kazu eziokwu bondo jioma na nwete ga atụbangi ime mụọ Dada ọsịsọ. Nigeria ọ na-recognize Dada ebe hụ Nigeria isi n'anya. Chariboy ọhụ Dada ka ọ beto Chariboy aka ka ọ mari ego agba. Bonna boy ọ Chariboy ọ Dada ka ọ meto ya aka ka ọ nurie okwerie ọ mari ego agba. Nigeria don't recognize Dada. Very dark man, no Dada go touch him. Go molate rieg guy. Molate has a buy ni never Dada so. In agree. So Nigeria don't go. You Nigeria. Who be Nigeria? Mother and all your way and throw away na choice and recognize here. Ijenye go jena wishimba. A half 1 year charger. Na okuko na choduko aga kono ibe na street road house ogbe ono na ezuzu okuko na acho na eziokwu bụ ndụ chioma zana ezigbo abago he think we use military force power to fight. He want to know what happened to him. These people na amaghị ibe. Na-emere ibe na ha wo ụmụazị bezikwu ha na-achọ ka abụ new okenye enu. Ana-eme. Nollywood oge watch ya ife na omego 2 movie nke ọzọ with Mama G. Ina ya oje nwere ike oje na Nigerian government register as a content creator as a Nollywood. Ọpụta ọ na-eme ihe a ife gọọmenti na-afụ ụwa na-eme acting ọdụghụ real ego onye ma ibe agaghị ete ka Ebuka Obi serious olesi chọrọ ego pure water ijegolo salafik water ọ business ka imere ọ na-eme business ndị o nwere ụlọ ọgwụ nwere onwe ihe entertainer onye awe entertainer ka ọ entertainer Ebuka Obi is just entertain. All I met people entertain. He's a singer. He's a musician. So Ebuka Obi can sing. Copyright. Because if you want to copy a good warrior. But I'm the Jacoria beating on a TV voice, yeah. Which is everybody can do it. Man, ije kutobazin the Norio, when I talk you vlo harati, now no pelem penos under the dog. Come by uno. Go now no ha. Unu pele mpe eno sando Dada ogo unu epeka ka ngwa ya unu dugoro nyegori unu dugoro na ahụ unu do 1 million that is ona unu ha na ngo okpara na ngo unu ha na Lagos unu ha godi 1 million unu kapele na helu mpe unu kapele mpe ndo Dada na-achị ụwa na ande fa ga na-achị ne ụwa ife osokwara unu na-eme fa ga na-achị ne ụwa de ha na-achị ụwa na ndị ha ga na-achị ya lukwu echi onweghị ikpe unu ga-eme echi unu ga-apụ ndụ Zion niile onye ọwụna mụrụ nwa from now ana mbe ya esendịrị ya unu
onye ọna mụrụ nwa kịta na iji abụ nwa gị ahụ ji awụ dada and mụọ ya ịkpụọ ya dị isi gị nwụọ mụnwa na-agwa gị ya ịkpụọ ya dị isi ị ga-anwụ ka ụnụ hụ na ike dokwa. How many people you don't help? How many people I don't deceive? If you count how many people you help, you count how many people you deceive. Ebuka Obi deceive a lot of people. Arrange everywhere arrange. Agba ya nkịtị ọ na-eche na o mere ihe a. Ife niile Ebuka Obi na-eme, most of ife niile ọ na-eme wa arrange. Sọnsọ ebe ọ naghị eme arrange wụ nna igo Sarafik water ị ga-akwụ ụgwọ. And ị ga-enye more money because of gịnị? Oh brother, oh evangelist. Igo zoro bita ị ga-akwụ ụgwọ. Ọ business nke ha awụhụ man of God. Ịla ha na hotel bụ iji akwụ ụgwọ. Onweghị nke wụ free. Onweghị anything free ị ga-enweta from Ebuka Obi. Other businessman and ọ na-help people. O nwere ike ịnọ ndị police niile ama ndị amị ama ndị lawyer niile a na-akwụba ụgwọ. Onwe ndị na-edu ya ozi a na-akwụba ụgwọ. So he's a businessman. He's also into Nollywood. Nke azụ Crystal Bell. Kwa Bell do na ha. Macau Bell. Kwa Bell ka ihe a na-ayọ Bell. Ọwụghị ebe a ka ị kwesịrị ịbịa. Crystal Bell. Iwodoghị nke bụ ebe wu nke gị. Crystal Bell nke gị na jee chọwa ebe Bell do. Bụ ebe a na-akụ Bell ma ọ na nke Ekehit. Ọ na-akụ Bell ma ọ na nke mmiri egwu ile ọkara akwụ. A na-akụ mgbịrịmgba ebe ahụ. Igbo amakwa ikwu ogodi ya. Nakata ya si na-ewetara ndị dada ọnụ. Gaa gwa Ebuka Obi na ya ekwuzikwere maka ndị dada bọsị ọzọ. Ọ ya preachie ife Chineke chọrọ ka o preachie, mana ya ekwuzire maka ndị dada. Ka ọwụ na ọ chọwa gị close, ọwụ na ọ chọwa go egbu ọ gwara ọgwa. Ya ekwuzire maka ndị dada na ọ maghị ibe ọ na-ege ahụ tọrọ ya. Ndị dada na-emere onwe biri onwe ha life. Ịnọkọta ikwube maka ndị dada. Kedu qualification gị, kedu Chineke kpọrọ gị ibe ahụ? Ndị ọcha wetara ụnụ ụka. Ndị ọcha ahụ mere ọ dịka miracle ahụ. Nigeria na-ekpe ekpere 99.5%. Ebe a Nigeria ka ife isi ike ka. Nigeria ka ife na-esiri ike. Nigeria ka president pụrụ apụ na aka new president mma. Nigeria ka akpara isi dị dagide duka to nke from nke good luck to ife a. Ọ bụ ka ọ na-akọ maka ọ na-akọ Dada jikwere mee nke a, Dada jikwere mee nke a. Anwa kpọrọ ụnụ niile na-akọrọ nonsense ya ha ma ndị dada nọ n'isi ime ụnụ ma ndị isi nkwọcha o akpọrọ ụnụ ka ịbụla nga ọkpala ahụ ụnụ kọọ ya rice ọ ga-emewe ọfụma. Ụnụ kọọ ya rice ọ ga-emewe. Ụnụ enweghị nnọfụ nni kịta ibe adụghị nni adụghị ofu mkpụrụ ofu mba ji 7,000. Ụnụ eje nọrọ ebe ahụ dị mkpa ahụ sichara ike ma ụmụ nwaanyị ahụ siri ike na-acha asịrị eji akọrọ ụnụ. Nshọtụlụ ọgụ a sụnụbazie ọgụ a sụbido na kọmentị ya onye ọwụna dere nọnsensị ebe a ọ na-agbazie ya onu. Onye ọwụna dere nọnsensị hie ndị vuru batrị nna ụnụ achọ batrị vurunu batrị ebe o vuru ivu ụnụ bụkwa ha na onye vuru batrị ya nwanne vinu ya batrị. Ụmụazụ be anyị ụmụnne anyị ndị be anyị ụmụ ogbenye ibe m ndị enweghị ka ọ hapụ ibe m ụmụ Chineke ndị nechọra Chineke ndị Chineke kere ụnụ o siri ke ụnụ nye ụnụ akara aka ụnụ na-ekwere ka onye ọ na-anara ụnụ akara aka ụnụ mana vurunu batrị chọbanụ ndị evuru batrị na na-enyefe batrị. Jeru na nke mata ya asị eze akụ nata na ihe ochie batrị ndị ọcha niile dị ebe ahụ. Ndị odozigoro ndị ọgbafugoro acid ndị ọgbafugoro ibe gbaịkwa ya ibe dị mma ndị ọlụkwagoro na ka aka na akụkọ ochie moto ọ wụrụkwa new moto ọ ibe mbụrụ ọ na-eme ọ na-edoziri ndị ọcha ibe kama ibe ndị ọcha ji emebi mata ya asị eze akụ a na-edoziri ndị ọcha ibe na-akritisize kwa ndị ọcha ahụ. So biko jeenu na nke mata ya asị natara na nye nọfụ batrị vuru ya na-akpagharị na comment section ma onye ọnwụ na-evuru batrị ya biko vikwa na onye ahụ batrị. He had not defeated the Dibia and now he wanted to pick a fight with the Dada kingdom. Pride goes before fall. Nwanne ọ dago ebe a ka o ji etipi onwe ya. Ndị dada ahụ na-atụfuru ya ọnụ. Ụmụ Chineke na-emere onwe ife n'anyanwụ na ọnwa na kpakpando ibe niile ka na-eme exist n'elu ụwa today wụ ndị dada ahụ.
Ebuka Obi. Mokando Dada or the prophet. But man say, how long shall they kill our prophet? And why we stand outside and look? Some say it's just part of we eat. And that's why don't be afraid of Ebuka Obi and the Ndomapori and Ndame. Have no fear for atomic energy. None but ourselves can feel our mind. So, how long shall they kill our prophet? Ebuka Obi who persecute oppressors. The wolves in the sheep cloth. Kedu otu o si agbawa ụmụ Chineke? Ọ na-anakọrọ ụlọ ego were na-emere ipo na-arụrụ hotel na-eme ihe a. Ọ naghị ewere ego agobere isi ka ụmụ ogbenye ka ebe enweghị ụmụ ogbenye nagasị n'ala Igbo. Ịnata ndị ọgaranya nye ndị ogbenye, ọ nweghị ịnata ndị ọgaranya divert ya. Because I need somebody. I need somebody ga-anọdị ya for ndị ogbenye ahụ so that onwe ọ na-esi na-ewekọta ihe a because the opportunity dị. Ife ahụ hijack ka Ebuka Obi hijack good things na-abịara ndị Igbo. Werezie na-ama ihe a na-criticize ndị Igbo ahụ. Ọwụ na ikwe ha na Ebuka Obi agaghị enyere gị aka ma ọ ndị amị eme gị ihe bogo ofu ihe. That na agaghị awụ ọkụ n'ala Igbo Ebuka Obi. We need somebody ga stand there. A na-eweta ego ahụ were na-ehep ụmụ ogbenye nagasị na village without irrespective of their belief. Nke ị na-eme dịka 419 ọ dịka wayo. Kedu ka iji esi na-criticize ndị mmadụ? Enwere ndị Chineke kere isi nkwọcha, nwee ndị Chineke kere dada, nwee ndị Chineke kere isi etukwu, isi bụ anaghị etokarị this level. Nwee ndị Chineke kere onye ọwụna. Why ị ga-eji na-ekegharị ibe Chineke kere, ị na-criticize ibe Chineke kere, ị na-achọghị okwu. Very dark man anọrọgodi ya na ọ ga-help a lot of people. Ọ ga-eme ife niile ahụ unu na-eme in the name of ihe a. Na ị chọrọ okwu ka ị chọrọ. And onye ọwụna je eje ọgụ a nke awụdụghị nke a na-akọ ọgwụ ma ihe a. Chukwu okike abịa mụ ya pịawa gị azụ. All these angels ma on this ihe a. Unu na-akpọ na egburigbo ọnụ mana obi unu dị anya n'ebe fanọ. Ewere aka ntị mụwasịa unu ntị. Ị gaghị achọ ndị dat enweghị ni ekpere ọ dịsị ndị niile a ndị nsọ niile ọ dị sent wụcha ndị nsọ ka ndị dada ka ha wụ. Kịta ya amara gị ọ dịka ekpere unu na-ekpe ọ dịka ihe unu na-eme. Yes, ya amara gị Jizọs nyere horse. Jizọs nyere horse. Onyaha onye Jizọs jiri ọdịmkpa were na-aga ji ụkwụ na-aga na-abụ ndị ogbenye na-efe idi ha nye ndị ogbenye ndị ọbịa ha fọ ndị ọgaranya. Jizọs abịa fọ ndị ọgaranya. Ọ sị na ọ dị very difficult for ndị ọgaranya ịbada to that kingdom. So amana m ibe ahụ na-evugharị ego. I will preach you what is supposed to know. Jizọs sị na ọ bịara fọ ndị ọgaranya. Ọ bụrụ na ị chọrọ iso elecha ibe niile ị nwere sobe ya. Were ibe niile ị nwere ga-ahepụ ndị ogbenye. Akpara na aṅụ ga-akọ n'elu ụwa here because ebe ogbe akagodo n'eluigwe. So why iji alụ hotel? Why iji eme business Rafik water? Why iji unu ji emegasị business? Jizọs abịa ha fụ unu nwa maka ebe aka onye dị ka obi ya dị. Anyị nwa mmere ịga na ọdụghị izi ịga na ịba na anaeze. So unu enechago anya ibe unu na-emewu dos amachi ụwa George. Enenego mgbe aktịrị ife na-emewu ife iwe Nollywood. Yes, ihe iwe Nollywood. Nakete na-achọ okwu. Nke a this time around ijere gbuo ndị dada. Onye ọwụna kịta awụ dada na nwanne onye ọwụna bịara side gị jide ya. Onye ọwụna metụrụ gị aka na ịwụ dada mmadụ ekwu jide onye ahụ. These people ọmụkwa na enwere ndị nwere isi nkwọcha ya nwa wee Ebuka Obi nwere isi nkwọcha. Nakịta ụna na-achọghị gị okwu ka na-awụ ọ dị ka traditional nwoke dị anọjugo ahụ. Onwezi ibe ọzọ ama a ga-eme ya na-awụghị sị na ikritisa itikwa ndụ Zion violent ka ha je chọba ya okwu. Mana this time around onye ọwụna kịta ga-ezuzu na onye ọwụna ga-ezuzukwa ezuzu na m ga-etiriti fọkọp onye ahụ nke nwere m ga-esi etiriti fọkọp onye ahụ ọ gaghị ala ike ya.
Yes. Nọkọta na-achọ okwu ọ na-akachi na ọkwa amachasịzi ha ibe ike o. Ibe isi ike dị n'ala Igbo, yes. And onye ọwụna ine anya kịta ịfụ na members of all the Zion na ibe isi ike dị. And ọwụrụ na if care is not taken, ha ga-adaivu ego niile ahụ ị na-eprezentị ebe ahụ. And ọwụrụ na ha ewepụta ego ahụ ewepụta ya, ị ga-ama na ụfọdụ ekwechiri go. Ọwụdụghị na ọma ndị na-abịagharị ka nwa bụ usu ka na-eme ka nwa bụ usu n'ihu ọlụta. Na-eme ọ ghara njikapa why not ife niile ahụ ịpụta daa at once. RNG anọgete ofu onye abịa mee miracle. Onye ka ofu onye abịa nye testimony. Traditional nwoke dị onye isi ọfịa. Dee na-eje kpata ofu agbakara dị ngwo ma ya agba. Onye ahụ ba na kịta regret ife o ji bịa kwuo ibe ahụ na Zion. Because ndị isi ọfịa ma onye we ife ahụ. Ifugo na ndị isi ọfịa onye Ebuka Obi na-achọ ị na-arịbata agụata ma ọ gaghị onye ezirivita agụata ma nwaanyị nke ife ivuru amụma mgbe ahụ emechara ma ọ na-ezumebe ha dị ya dị kesi onye agụatakwa onye isi ọfịa bịago mee testimony ọ na-ehu ehu ọ na-awụ na ọ na-ohu ma ụfọdụ ndị isi ọfịa ndị ala nji ibe na-eshiri ibe ha ike nọchasị owu ya gasị ụfọdụ ndị be ha hapụcha adaba ka a na-eme ibe Ebuka Obi iji enyelekọta ndị anyị disivụl iji enyekọtara ha aka to God agbara na most of ibe unu na-eme wọdio police in the helicopter searching to buy me, soldiers in the streets disturbing my people. But if you continue to do it like that, child, you gonna keep on we no trouble your crystal bell. We no trouble you at Zion. I no kwalo ngwaye. Uno kolo makande Dada bia. Ifugo na. Aneze megide na aneze. Woto ndo aha na asị na bakwa prophet why na ihe awo na-eme. Kpọọ polisi ọ na-ezogharị gị. Maka papa gị mụrụ gị polisi zogharịrị ya. Na ụlọ ndị RNG Miracle Center. Na ndị ahụ ndị RNG. Wanwa RNG. Maka na vanwa bụ RNG. Ndị RNG. Ụmụba RNG. Ndị eji emela ya RNG. Ha niile na-aza nna anyị. Chai! Don't call Ebuka Obi name, okay? Ka azụ senti oti ọla. Oti ọha. Ọ mụnwa ụmụ ọha gị. To God who made me and you. Senti oti ọha. Kwa azụ gị unu jee chọba ndị Dada okwu. Andị ọnụ mana ọmụnwa Dada na mụnwa Dada. Unu ji anụ nyukwu ọgụm. Anọfụ ha na Dada na ọ na-emere onwe ibe Ebuka Obi evu amụma o jeghị eji amụma ti inwe ọgụ na my territory onye anyị nọ kịta Flavor Dada ka ọwụ Chineke o ji emenwe ihe nọ na Flavor odumeje na-ahazikwu Dada o jeghị emenwe ibe nọ na ya before you know it ma atọ n'ọrụ niile wụ ndụ Zion to Dada ọ wụrụ na m emeghị ya o my Chukwu okike abịa ma Yesu nna m kwuo na eji abịara mmezu na ntest ihe ka mgbara na okwu ọnụ na-abịara mmezu ndị ọ na-eme eme ọkwa Ebuka Obi kwa Dada ịmụta nwa izizi ọwụhụ Dada ịgbara na traditional adị eme a na-emụta nwa izi o ji awụ Dada ana m ese ndị Dada millions of Dada maka ibe nwere millions of members so ana m ese ndị millions of Dada n'afọ ụmụ nwaanyị niile ndụ Zion lesivuo ya unu ji amụ Dada andị mmụ ha ya jekwa egwu Ebuka Obi na ịmụọ na Dada ịmụọ ya je egwu Ebuka Obi na ịmụgo Dada senti oti ọha ana m enye gị Dada na-atọ iji amụ nke izizi ọfụta ya mụkwụkwọ ọzọ ọfụkwọ Dada emụkwọ ọzọ ụkwa Dada ọ bụrụ na o meghị ịmara na ọwụhụ mụnwa traditional nwoke dị na-ekwu okwu a ana m prophesize na-agwa ụnụ Ebuka Obi ji amụta Dada
akụza nwizi nwa ọzọ iji amụ ji awụ dada onye ọwụ na-awụ onye Zion genu m ntị unu ji ine ji amụtacha dada adịdị m ịsụ unu na unu ji eweta ọkụkọ ma ọ na unu ji eweta mbaji ma ọ na unu ji eweta oke ọba mana ana m esendịrị unu dada unu ji amụ dada agbataghị ya n'ọsọ ọ ibe onye chọrọ ka ọ na-afụ mụnwa traditional nwoke dị kedu ndị ka ji amụ nwa oge eche oke nke njaka nwa izi amụta ji awụ dada were na-eji egwa ya ana m enye unu dada ndụ niile ka unu ji amụ dada abịaghị to God who made me eje m enwe m egbe eje m eji egbe ji ọnụọgụ a m nwere egbe ji ọgụ a mara na ife ụmụazị maka eme anwụ na ọgbụ egbe Chineke ụmụnne anyị niile unu ji amụta dada maka unu kwuwara ọnụ unu kwuwara kedu onye ji ede ibe ihe ka m kpọgirie dada Ada Zion iji amụ dada ị ga-amụ dada ọwụ na ịmụcha na nwa ife mụrụ amụ atransfa ya ma dada ahụ ta ụmụ gị ha kpụtere gị ụmụ gị awụrụ dada ayọtaghị m na biko na nke a to God who made me ayọda akpasuona m iwe ife nke ahụ wuo m ma ọkpata ata ngwa ife nke ahụ gbuo m na ọwụrụ kwata ata ngwa Ada Zion, the course tradition is sending will follow you and your family. Dada children will teach you all. Yes, he say amen and the amen. Yes, Dada get teaching her lesson. Ana me send drive Dada. Dada ge vaja mu dada. Boso unu jan vaja man oneme. Ebuka Obi ji amụ dada o ji amụta nwa ya wụrụ dada ndị gasị ya ba onye ka m fụrụ ofu onye Zion kala obi dekwa kọmentị here ka nke igu dada Chineke o jegbara mmiri ya ọṅụ were mmiri ya na-ele salafiki wọta were mmiri ya na-ele salafiki wọta na-akọ ibe ọ nakwa aṅụ mmiri ọkpọ priji ọṅụọ mmiri na ana m ekuyi unu dada ka m na-ekuyi unu onye ilukugo nke butu yes mana nweta gị be na m enye gị nri na-enyeju gị ahụhụ aga m na-enyeju gị ahụhụ na anyị nọ na aga na-enye gị trezukwu ya meal irikata ịgbawa ọzọ so onye anyị nọ unu ga-amụ dada ka dada kụziere unu ibe yes ka edeti da bọchị m kwuru ya because ibe ọ na-agụ seconds minute and hour and the date and the even 2025 ọnwa dị wee dute na ọnwa dị were ọdụ n'ọnwa iri 2024 ana m adọrọ more than 1 million dada na-ese ndị ya na Zion onye ọwụ na-adụ ime ibe ivu na ahụ gị dada nwoke dada nwaanyị unu ji amụ ya o jebe abụ were ekufuta nwa na Zion bụ ire n'isi ya ọ na-atụfego ọmụnwa abịago m ụwa ọ wụrụzie na nkwụcha nke a nwụọ ọ ka nje kpọkọta ndụ dada ahụ na-afakọ ya n'ahụ ụmụ nwaanyị Zion to God who made me and you na ka nje ọ wụrụ na nkwụcha nke a ma afụta ha na this case mara na ọka ibe m kwuru ka ọ bịara mmezu ka m nwee ike ịkpọkọta ezumezu ndụ dada niile afakọcha ya n'ahụ ụmụ nwaanyị ndụ Zion niile tikọcha ya n'ukwu ụmụ nwoke ndụ Zion ịda ha na-agba ya ọ na-akachi ozugbo dada ka ọ so ibe niile a ga-ederiva ibe niile a ga-amụ ibe niile a ga na-amụzi kịta a gara ekuvụtara Zion dada ka baje na-amụ
Ebuka Obi kwuru ya. And that prophet no dia no chatara ya no were gbagha event. Haja na amụ Dada. Haja amụ Dada. Yes, we look unkempt, but we have the most beautiful women. They love us. I'm not gonna. Even below that, the hammer had the king, the thing. Or not gonna remember. Ebuka Obi chọrọ ịwụ Dada. Mana yo bịara bụrụzie isi nkwọcha. Ọ chọrọ ịwụ Dada. Mana ọ bịara nwezie isi nkwọcha. So, ana m esendiri ibe Dada. O ji amụta Dada. O ji fancha niile ji amụtacha Dada. Ndo Zion, receive anointing n'oli na ahụ na nkwọ na-eke. In Jesus' name you pray. You say at the amen. Even njikwa ise unu o ji abịarịrị na mmezu maka emen nwere ike oje ha eme. Mana ise ahụ unu o ji abịarịrị na mmezu unu ji amụtachicha Dada n'ofu n'ofu. Mmiri enwe ile ọkara akwụ na egbugharị ya mpịara m ọfọ n'ana. Akwa ngwere. Akwa ọkụkọ. Tiere m ọfọ n'ana. Chineke. Akụ na-arata ugo. N'Ọkịja. Tikedere m ọfọ n'ana. Ndụ Dada niile nọ na mmụọ. Olukwere mgbe unu ji arị nka na-eti. Chineke. Ndụ Dada niile nọ na mmụọ. Oluwere mgbe unu ji anụ ụwa. Bịabado na Zion ebe aha na nga ọkpaala. Onye ọwụ na dị ime ya receive Dada adị o ji amụ ya. That your prayer within that your room. Mana ị nụrụ ya ọ ba igo gị n'ime Ada Zion. Tata ị nụrụ onu m. Ibe na-erugharị gị n'ahụ ọwụ Dada. Ibe na ọgụ n'ahụ ọwụ Dada. Ekpeteghị nke a na ekpere Ebuka Obi agaghị edeliver m nke a. Ọ chọọ bịa na Rototom. Ọ chọọ ọtie anyị na YouTube na-enene anyị. Na-enene festivals. Timogan Heritage ka ọ mara na ụnọ olulu crowd ahụ ọ na-epul. Tik Bonnie Spear, Bonnie Willers ka ị mara na ipul nwere the crowds. Tigazie mazigi mari ha. Ngwa ka m were kwuo Nneka Igbo, Nneka Hamburg. Type kere Nneka Hamburg. Nneka wo onye Igbo ka ọwụ. Type kere Nneka Hamburg ọ Dada. Ka ị mara na ipuru nwụrụ crowd ọ na-epuru. Na jealousy na-eme ụnụ. Onwe ka ụnụ bidu nwe tawa ụnụ ka o ruo n'enigwe mbara nọ. Ife a na-ahọrị ụnụ ji mapolu eje. Onwe nke ụnụ eji. Onye kwuo eziokwu akpụrụ ya tii na nga. Ụnụ na-achọ ndị eziokwu ụnụ na-ahụ ndụ. Nna ụnụ ahụghị ezigbo Ebuka Obi. Ị ga-ayọ biko na this message ọwụ na ịyọ biko na ya. Ọwụ na ịyọ biko na ya. Ọwụ na ịyọ biko. From now till 7 days. Ịyọ biko here. Aga na-ekotere go Dada. Just close go my message. Aga na-ekotere go ndị Dada. Onye ọwụ na mụrụ nwa ebe ya Dada ka ọwọ ibe ikwutere n'ọnụ gị na-abịara ndị Zion. And ị gaghị ekpete na ekpere. Yes. Come back by your own. Ka onye ka ọkpara. Ka eburugo batrị gị bịa ụnụ chọọnụ batrị via onye ka na eburugo batrị ya. Onye ka ọkpara. Eburugo batrị ga-eriri ga-eri. Ada Zion. Ị nwezighị aba. Ị nwezighị aba. Ị nazi ya za Ada Zion. I hope you will come your package of stuff for your mother's wedding in Lagos. Nah. Hanano makade I nwekwana home onwe mo. Ebikoro me ebe ahụ unu bi. And ọkwa na ọdụ izi mụ ịbịa nwụrụ unu izi ịbịa nwụrụ unu mmemme dị ya. Ị mara na ọ ga-adịkwara unu izu ipe ikwam visit here. So they went to fight a mystery man. They will see what they brought upon themselves.
Ịmana some people tena dada wee ibe joke. Ọ teneche na ibe eji egwuregwu. Mana mgbe ụmụ nwaanyị nọ na Zion bido na-ekupụtara ya dada, mgbe a ka o ji eji ama na nke a wụrụ ha egwu ọgwụ. Anya na ha agwụ ọgwụ. Yes, nke ahụhụ ọgwụ, nke ahụhụ ime anwansi, nke ahụhụ ime Nollywood, nke ahụhụ ime acting. Mana nke ahụ mmadụ iwu oliwu a remained otu Chineke si were ke ya, ị na-akọcha ya. Ọkwachi ya nkere ka ị na-akọcha igosi nwe unu niile ga-amụtacha dada n'ofu n'ofu ọ bụrụ na o mmehie. Hai Chineke emekwana ibe ka ha n'udude nke mmiri kingdom. Mana ka anyị kụ iwe kerebe nwa anyị ga-eku ya ụnụ nwa, anyị ga-eku ihe nwa and nwa ahụ ji awụ dada. You shall have babies, unu ga-amụ ụmụ, and that will be dread from the land of an Igbo. Ka m kụzie ya otu ahụ. Ọ daa mkpụrụ ụbọchị saa ọ daba n'ahụ unu ga-ekute nwa, ndị unu ga-amụ nwa. Dada ka o ji awụ na nsọdụ ka mmezikwuo ya ga ọ hafụ edo ka m okechala oke ọ ka hafụ edo ka o nwere ndị nyere ya iche. Bido ugbu a gbegobezie n'ala Igbo ibe agazi na-amụ dada ọ bụrụ na o mmehie and pụta na-afụfa dada ọ bagwawo ndị ga-shọt ndị ga-take clover n'ala Igbo dada ka ha wụ. Ụmụ boys ya na-akpụchazi isi don't worry, obere oge ụmụ nwaanyị ebukọicha ụnọ ọrịa because unu na-akpụ isi na-eje ala ụmụ nwaanyị, unu na-eje ala ndị tọrọ unu na-ala ndị tọrọ unu ndị fine boy no money. So eburu ụmụ nwaanyị a na-egotere unu ma panty ma boxer na-egotegasịrị unu akwa ndị tọrọ unu. Nwaanyị ji 10 years tọgị, nwaanyị ji 20 years tọgị, nwaanyị ji 15 years tọgị, o je gotere gị panty, gotere gị boxer, gotere gị ụmụ akwa. Ị nọrọ n'ihe ya testie nna nke ọdụmma ọdozie ego dozie ego. Ụmụ nwaanyị ahụ fa ga-emechicha unu ife, fa ga-eje bute ọrịa n'aka supagada dị ahụ ba na-anata ego bịa vi unu ọrịa ahụ unu na mmụọ generation unu eso na pass ya turu. Ndụ ji anọ n'ala Igbo nọrọ n'ala Igbo bresi na ya n'Igbo ọ dada. So ka m na-enye unu dada, ana m eblesi ndị Zion niile na-enye unu dada n'orie na agwụ na nkwọ na eke. Ka m na-achịsa asị dada n'ala Igbo niile maka ime gbafu na Zion che na eje ha amụta dada ije amụta dada. Onye ọwụna mụrụ nwa ba 70% of ụmụazị a na-amụ outside Zion ji awụ dada, mana 99% of ụmụazị ndị Zion mụrụ dada ka o ji awụ. Mụnwa kwuru ya ka ede ihe n'akwụkwọ ndị prọfesi ka m vụba ibe a. Ejedeghị m asị na m agba ha afa na ejedeghị m asị na m aprọfesaiz ha and emede na eje m ede ihe n'akwụkwọ ndị prọfesi nọrọkwa ihe ọ na-abịa na mmezu. They don't understand the dreadlocks are carrying their cross peacefully. But if you find their trouble, then you will follow them bear that cross. Hamakwana. Kedebenderi 7. Dada everywhere. Dada everywhere. Faja amuya. Mwa na ebara benye unu dada ibe onye chọrọ. O mere nwoke jere hụcha nwaka je kparịa nwaka. Nwaka sị ya na oji ahụ. Osu nwaka iru ebe a nso ba kurie ngụ. Nwaka sị ya gwachago gị na oji apụ hara ya nawara. O kweghị izu o kweghị nwa mụọ nwa ọwụrụ nwaka. Ọsị ya kwa ọhụgo. So onaka unu ji unu ka eburu unu na-eje anụsa ndị dada ọgụ. You need to ije chọ dada anyway anụsa ya ọgụ. Ije amụta ya. Igo bonam.
Guys, they need it. Aka m Ebuka Obi mma na Ebuka Obi wụ ọrụ Naijiria ekonoko. Ọcha oje anywhere ebe aka ya dị ka obi ya dị. Mụnwa na obodo a na-ebi udoro onwe m skyscrapers ụna ama ha. Ekada ibe ụwa nke na-ayọ akpa onye ka ọ yọrọ chi ya. Ụna ụnụ na Naijiria ụna enweghị opportunity of many things. Some of ụnụ ga-agacha university, ị gaghị enwe ọrụ. Ebe ndị university graduate enweghị ọrụ, ọ na ndị secondary school dropout ga-enwe ọrụ. Ka ndị primary school dropout. Ụnụ enweghị opportunity, ebe anyị nọ opportunity dị ya, ma ndị gara primary school ije enweta ọrụ, ma ndị gara secondary school ije enweta ọrụ, ma ndị agadịghị school aga ije enweta ọrụ as long as na enwere ihe chọrọ ime. Yes, enwere ọrụ na-enid ha any qualification. Just ibe enidere human power. Ebe enye gị shovel sị gị na-ekpeta aja ebe a wee ya ebe a, ekpeta aja ebe a wee ya ebe a, ka ije na-arụ ọrụ ka ọ. So enweghị opportunities there. Ala unu like a lot of things. So unu ji ekpe ekpere. Yes, poor man like me nsogbu adịghị. Kama nje ahụ big man with ego ndụ yahoo. Kama nga ahụ big man a na-akpọ n'ọnụ. Kama nga ahụ big man. Ọ dịga big man ahụ n'ụwa ka mma na ụwa dịka poor man ahụ. Because Adam 46 years wuru this poor man and they are okay with it. And I made it stop unu. If you use the more you look, less you will see. So Chineke wonye ga-ekpe unu ikpe. Ibe uru na-achọ ụmụazị na-enweghị ihe ha mere, unu ga-ebo ji na aja were sị na ha nwawo ihe a were mee ihe a. Unu agaghị evuba. Oratels abịago. Yes, very dark man abịago. Adị obere oge na ofesi ya unu. And on I watch, I think na nga humble Ebuka Obi nku, nga eme Ebuka Obi ọ dị humble nke ugboro na-abụ. The nke ugboro na-abụ nga eme ya ọ dị humble. Ọ ga-kwepụrụ ibe ọ na-asụ na English ga-alapụta ya. Ihe ọ na-asụ na English ga-alapụta ya. Ono ọsụwa ya na Igbo. O nwere ike ọ na-deceive ndị Igbo. Mana ono ọ na-asụ ya English. Very dark man ga-anụ ibe ahụ ọ na-ekwu. Many people ga-anụ ya. English ya ga-enye aka eme ya expose. Adị ya nwe mere ahụ ji adụ ejuma ya mma. Mana ahụ anaghị adị ya mma because ọ enwe the key, the pillar of ibe niile a na-alụ. Ya nwe ka ọ na-afụ ụfụ na ọ nweghị ejuma ya na-eri ibe, na-eriju afọ. So ubere oge na na-ene anya very dark man ebido pịasụwe all these RG pastors and all those things. Ịmana very dark man shiri ike too much. Ya nwa onye ga-edi eme ha and o nwere ratels no everywhere. You look older than your age. Yes, I love it like this because okenye anọzighị. Okenye anọzighị m nwa wuruzi okenye. I look older than I then my like ime onwe mmụọ older. To be able to talk to you people as ụmụazị because unu wụ ụmụazị. Ụmụazị na-enweghị control. Unu na-ala ọtụ gwuo. Ibele anaghị eme unu. Ibele anaghị eme unu sọsọ ọtụ ka unu na-ala. Onweghị ibe ndị Afrịka pastara na-awụghị ịla ọtụ. Ịla gwuo, lakasị, laka ife unu na-ala ụsọ ọtụ. Ibele anaghị eme unu. If gụnwa nwaanyị ga-akaụntụ how many times ịtọpere nwoke akwa. Ifu gụnwa nwaanyị na ị na-eche echiche na ifere omegu na-emegu na ị nwere nsọpụrụ onwe gị. Gụnwa nwaanyị onye nwaanyị na-ege m ntị. Gụnwa nwaanyị ifere eme gụnwa nwaanyị. Ọwụ na ị na-eche eke ugboro na ịtọpere nwoke akwa. Different ụmụ nwoke ịtọpere onye a gbachabi anya na onwe ha onye mana gụnwa na onwe gị ma. Gịnwa na onwe gị ma ikuku ị na-ekuru ma ebe ahụ ị nọ mee ibe ahụ ma. Onye ahụ gị na-emere ibe ahụ ma. Gị nwewe onye nwaanyị unu enweghị ugwu na nsọpụrụ ife ụnụ ma gbaghere kpuchie. A na-egoro ụnụ ụmụ kemikal pant ụnụ a na-eyi kemikal. Na-achọghị m ikwu okwu. I don't want to talk. Baba nọ ụnụ sọbọfụ ụnụ wụọ ndị ngwere nọ n'ahụ, ndị nke nọ n'ahụ, ndị agwọ nọ n'ahụ. Ụnụ fụta ebe a ọ na-eme one. Nna ihele anaghị eme ụnụ.
Kaazụ eziokwu bụ ndụ chiọma ebe onye ahụ ị na-azazi nwaanyị agụrụ I don't want to achọghị m ịdọ crowd achọghị m ịdọ crowd because ị na-egodo Ebuka Obi anya ebe crowd ọ na-ahandụrụ ịhụ na ma ndụ atụwara asị n'ebe ahụ ma ndị ebukọlụ batrị ha n'ebe ahụ ha ncha niile n'ebe ahụ ya gwa na onwe ya ma ihe ọ na-eme ụlọ so see what you are saying maka osighi na ọnụ Ebuka Obi si na ọ bụrụ na enugo nwaanyị kwarikọọ ya iko nkwari kwa ya iko kwasasị ya ọnụbekweghị nwaanyị were na-akọntrolu ndị nụrụ nwaanyị na onwezighị Ebuka Obi enwezighị meseji ọ na-emeseji sọzọ ibe ọ na-emewo ọ bụrụ na ịwụ nwaanyị anụ ha na di kwa ya iko nkwari ihe ife ọ nazi ekwu maka ndị nugoro di ọnụbekweghị nwaanyị nke o ji amụọ n'ozi ya eme ihe na mụ nwa ibe njikịta awụ ụmụ nwaanyị na-abụọ na-achọrọ imezu ihe tọkọ ịnọ Chimarin Temple anụzukwu ene one ọ naghị ekwukwa okwu na beautiful ife ma ibe ọma nwoke ọwụna ọlụfụrụ bụ ụlọ nke ọwụna ọlụfụrụ bụ ụlọ maka ibe nwoke ji emedo ya n'obu nke ọwụna elụfụrụ ya ụlọ ime ụmụ nwaanyị one na ụnụ a na-ezuzu ụnụ chai na nze akọrọ Obi Ebuka Obi enwezighị meseji ọ wụrụ na ewu nwoke ewuru kwa ya iko nkwari ịmụkwa na ụmụ nwoke be anyị ibe a na-akwa iko nkwari ma ụmụ nwaanyị ma ndị ebere ugwu ma ndị ebeghị ugwu a na-achọ nwoke be na-akwa iko nkwari ike adịzighị ụmụ nwoke ibe anaghị aṅụ udolo bita and odegwu bita and kulele bita and all kinds of bita ka a na-aṅụ were na-akwazi ụdị iko ibe awụzi ihe Ebuka Obi na-preach because a na-anazi ya na people is na-anazi ya na so mee nga ụna mmiri a na-enwe ya na-eme ya ọtụtụ ihe before ọnaba so ya ka onye ọwụna na-emezi ike adịzikwu ụmụ nwoke be ya perform naturally ọ ya gwa mere vajizi akụ ewetazi bita cola and bita drink ịṅụcha ya omegoro nwa tengetengere ichekwutu onwe because obi aṅụrị na-eke amụ now amụ na anaghị ekezi eke the reason why amụ na ejighị ekezi eke ibe isi ike dị na Naịjirịa onye jere abịa n'ụtụtụ zụcha oru na mgbede ọzụtasa ego nri kedu obi aṅụrị amụ ya ji eji eke onye jere abịa 6 days in a week oletezighị 10,000 ndụbe ya rie nri mee nke ojiri ụgwọ kedu ka amụ ya ga-esi eke na-awụghị inye gị alcohol ka ị ṅụọ gbara na ije echehu ka ị nwere na ije ebi anọda ndụ mana isi na nke ahụ dafụ ịdaịkwa n'ibe isi ike ị nwetakwa echiche so ọ naghị last onye ga-eji enyezi unu mezi unu supporting bita ka unu nwụ na foto agbara ṅụọ ka a mara na oje ịghọtago asụsụ Gary Martins ana m agwa m ibe ji aṅụ gazi bita he has not solved the sagas that goes on in his ministry but he has time to find the rasta trouble efugonienu ma ụgwọ niile baji ana kịta ekwu ana ekonoko ya na ana ekonoko ụgwọ niile baji kịta many places ha ji ụgwọ ana akọpụta ka na agwana mba achọghị m ịkọ ige all those things because you know Adam 46 years n'ihu n'ihi ka oke enwe na ama oke enwe anaghị ama n'azụ there's some certain things I want to listen to and there's some certain things I don't want to listen to. Yes, ife mere nji na-eme this one issue address now no kwuru suje ndị dada ha na-ekpe ekpere reject dada
na ọwụrụ na iwu onye Zion ka unu ekpega ekpere na irijectiri abịazikwa na my platform omekwa ibe jikọrọ mụ na ụnụ amụkwa m ibe nji na-ekwu unu onye reject kwuru anaghị erijekti onwe maka ọsụ bikos unu nwere ike fọnụ n'ụzọ ka ụrụ bịa were ngwu egwu asị onye unu rejectiri erie m ụnụ ama m ibe nji na-ekwu ya and Ebuka Obi na-edufie a lot of people ọ na-edufie ụnụ most of people ifele ga-eme ụnụ ọ dịso na sọpọtụ Ebuka Obi ọ na-ezuzu ihe ọ na-ezu most of ụnụ ifele ga-ebido na-eme ụnụ ezuka nna kwefuru ibe isi ike abatara ọ ga-ehit everybody ọ ga-ehit everybody ọ ga-ehit everybody ife isi ike a ọ ga-ehit onye ọwụna ndị ọnụ maka ọ ga-ehit ọwụrụ na ịwụ dada kee nkwụcha because these people ga-abịa izugo ohi ha ga-abịa iwere ife gị na ịwụ dada asị na ewu nke a ma ebogo ofu ihe onye ọwụna chọrọ ibogo ha ga-amụ dada they will born dada ha ga-amụta dada be ha unu niile ga-amụtacha dada unu niile ga-amụtacha dada n'ofu n'ofu mark my word ka ọgụ a unu chọrọ ịnụ ya nwaji atacha isi onye ọwụna ka akwụkwa ha ije nụsa ndị dibịa ọgụ ka akwụkwa ha nke dibịa ka awụ dada eze mmụọ ka unu na-anụsọ ọgụ mmụọ niile ahụ unu ga-afụ mmụọ ahụ o je na-enye unu dada ime ọwụna unu ga-amụ na ibe niile ụmụazị ejebe amụ na ala Igbo dada ji aka andị dada ji eju na Zion ụnụ ahụ emekwa unu gbaa ọsọ dada awụrụ pastọ dada ga-eteke over that Zion ụnụ ahụ omeghe onye ọwụna nọ na Zion dada ga-eteke over there wepụrụ mkpala ndị nna nna anyị jiri mkpala Moses kụrụ ọhọrọ ike mkpala traditional nwoke edivu to God ana m akwakọ ya ụnụ dada na ahụ na orie na ahụ na nkwọ na eke n'izu n'ụbọchị n'ọnwa na ahụ ntagbo asaa ibe unu je na-amụ dada na orie na ahụ na nkwọ na eke ndị nwe obodo ji ete eke oge Chukwu na eke mmụọ na eke so mmụọ ji ekele ụnụ dada na ga-azụ ada Zion ewu chakakpọm evuru gị shọtụ gụnwa na-agba mmiri ọtụ na bedị mmadụ chọọ ofu bedị ije na-agba mmiri ọtụ na ya alagịghị ya ụnụ kwụnọ na Zion bụ ụmụ nwaanyị karịrị ibe ụnụ na-ala pisis ụnụ ṅụcha ha na zoro bita ụnụ aṅụọ salafik wọta ụnụ kedu ibe ọzọ ụnụ na-emepụtakwa jee na họteelụ ụnụ so ụnụ ka a na-akwariko na họteelụ ụnụ nkwari ndị ụnụ ibe niile ụnụ kwatara n'iko ma na họteelụ ụnụ ma aṅụtara ya na zorobita pancha niile ga-atọ ọnụ dada onye ọwụna mụrụ va nwa ji awụ mụta dada my message to him is mene tekere ufasin. He has been well content and found one thing by the other people. Una kojado. They keep provoking me. Won't let go. I need the hammer and hammer to hammer them down. Ugobo na bana choku ewu na chonife wangeme. Provoke me, but this is all I know. I need a hammer to hammer them down. I need a hammer to hammer them down. Omuka na akpọ traditional nwoke dị Ebuka Obi to God ndị ukwurigbu a na-akwara panti aba ka ụrụ anyị na-ahọrị all this ititi nọ na izungelu nọ na zoo ka m kwụzie ya one amadịnda na ọsịsọ tisi ndị enweghị ife ndị Ebuka Obi Chinekele nwekwa ife ị na-ewetara ọnụ number 1 na-afọ ahụ ị na-aza awụhụ ụnụ nwe
who know to God who made me and you. It won't to Zion. Because Zion gate open wide. Zion gate open wide. Zion gate open wide. Ebuka Obi na ndị ụzọ yọrọ here enweghị ive ewu imere mgbari enweghị ive ewu common job unu create mu all these people na-eme buying and selling without ndị mmadụ iyi to all those things unu agaghị ele m onweghị ive unu anaghị unu adịghị creative unu consumer ana ọnụ create imepere salafik water na-anakọrọ ndị mmadụ ego nna je nọrọ ana o nwere ife ịgaghị eme o nwere ife ịgaghị anụsa nwa ọgụ o nwere ife ịgaghị eme fela anaghị eme gị iji polisi na ije skọt ji ibe niile ma lọya na-ebe all those things oppressor ị na-achọ onye ị na-eme ịtry ya this time around ifọdata na people ewere gị ọnọdụ ị na-achọ ịdị ka ịkpọ suit chede ka nwa Virgin Mary ka nwa ibe a so akpọna gị afa mana ije na-akpa afa ị na-achọ ndị dada okwu so akpọna gị afa mana ije na-akpọ ndị mmadụ afa and ị nwere ma ndị na ndị gịnị ị nwere kedu ndị ị nwere lawyers nwee team of ndị ọ na-awa achọla ego ha eje tụba logic mana mgbe ị na-achọ okwu bụ eji ha agwa gị na ị na-achọ okwu na ị na-agafe a ị nwere ndụ gara skuul na-egacha skuul ha enweghị ọrụ ha pụta ka iji ego alụrụ a ego nonsense egokọrọ sayensị na egolo lawyers na ibe na people very dark man ọ ga-handle your case cool down because eme asị na ndị ojii ndị Igbo na-anụsa ndị Igbo ọgụ ndị Igbo na-anụsa ndị Igbo ọgụ ka ahụ ndị Igbo na-anụsa ndị Igbo ọgụ ibe ọsọrọ ibe ya chibe ike nwere ibe ka ibe ahụ ike were esi very dark man ga-ahọ mbụrụ ga-Ebuka Obi ikwu ne too much ịkọbiri gị akọbiri olugo oge ụmụazị ga-ebido maraba ife olugo mgbe ụmụazị ga-ebido maraba ife ịnọkọta ị na-ewetara ndị dada ọnụ ndị obodo ọnụ nwere ọgụ dada o nwere ndị na-ji anụ nwa ọgụ dada ịnwe ha na Charlie Boy wụ dada iji anụ ime nwere ibe nọ na Charlie Boy erie fada ime nwere ibe nọ na ya Tracy Chapman ọ dada ka a na-agba ọsịrị gị ndị dada because ọ ga-apịwa gị azụ sọngwu ya get ha myself jee na America ọ dịsi ndị anyị na-akpọrọ isi na a lot of dada nọgasị di ya ọ dị ha caution kwa go chenu ọgụ a ebere m emere the millions of ụmụazị ị ga-disappoint all these Nigerian musicians wụcha dada ka ha wụ ma ndị gasị ya ha Daddy Shoki ha dada ka ọ ka bụ ibe niile ị ga-atọ ọnụ ị ga-afụkwa ihe ga-eme gị ị na-ekwu okwu ọnụ ị na-ekwuwe ọnụ ọ na-agbara gị nkịta ije kpụrụ okpu ndị nze ichiri nze ichimuru nze ka ọ igburu ịnọkọta iwere okpu ndị igboro okpuru edi kọba nonsens nna agbụpụ jekwa eficha ọnụ gị ihe anyị kwuru ime ekotere ụmụ Zion gị niile problem type kene Zion na YouTube ka ị mara na eji afọ Ebuka Obi ha dị ya type ọ Zions na YouTube ka ị mara na Ebuka Obi jee na YouTube type ọ Zions ka ị mara na Ebuka Obi jee na YouTube type ọ Zion omeghe Ebuka Obi ị ga-afụ ebe ahụ
Ebuka Obi agbata ihe ni wing na you get half when ni Ebuka Obi here. You got Bob Marley. I am Ike Zion. Jene ne Ghana YouTube type wa you ne scroll you ne gbogenu. Ya gbogowe. Ke mara no nwere Ebuka Obi ga afu ebe ahụ. Type wa ye je na YouTube type wa Zion. Ke mara na Ebuka Obi na nwere na Ebuka Obi siri esiri me Ebuka Obi ebe ahụ. Nonsense. No kate na achọ ngo okwu. Ije apụcha ma Damian J. Murray. If go na ije apụcha all those people ma Matrix Sam ije apụcha ya onwe ha Ebuka Obi Zion Family Ministries. Ị gaghị afụ Ebuka Obi ebe ahụ. Fa ụcha ndị ego abịa gbaliri so na Chineke gbọrọ ha okwu gbọrọ ha ọgbụgbọ oku. Jee na YouTube type ọrụ m dị Zion ka ị mara na o nwere ebe eji afụ Ebuka Obi dị ya. Before ifu Ebuka Obi dị ya, if you go na present program day 5 is just ọtacha tiye here. So ebe a ka ị ga-afụ Zion Prayer Movement. Igbe a ka ije ebido fụbazie because na ka ije ebido fụbazie Ebuka Obi mana the men Zion nọ n'enu. Nonsense. Ebe a na Zion na-eji akọ ndụ Dada. Ndụ Dada ahụ ga-eyi ga-ezigbote egwu. Ndị jere copy their name. They have already sent the unborn soldiers in their families' womb. They are the ones that will fight them. Ona isukwu ka o si do eziokwu sọsọ. And otu ahụ ka ọ ga-adị. Ebuka Obi enweghị respect. Kedu onye ọwara na-ebi ọ dị local life ọ na-ebi. Bata Nigeria nye ndị Nigerian police ego be so ha rebe. Kwụọ people kwụọ lawyers ụgwọ ha defend be. Ọ ife ha nọfọ. Ọkwa na Chineke ka ị na-arụrụ ọrụ. You go and preach what God send you to preach. Ọ nweghị pụta ihe na-achọ okwu na-excite violence dị ụmụnne anyị ihe na-esiri ike. Some of them na-abịa akwụgharị na Zion ga ahụ. Ọ dịsị ndị a na-enye 5,000, 3,000. Ndị a na-enyecha ego ka nwere ego na-akwụ ha 4,500. Ha were nye testimony na-ada ka na-amịgharị ka agwụ. Unu apụcha na na-eme ụmụnne unu ihe ahụ na-akwụfa ụgwọ. Ọ dịsị ụmụ nwaanyị a na-epigharịcha ebe ahụ. Dibe some of them dibe na-agbacha ọkada. Some of them ewere ego because of ihe a na-epreach. Kwafu dibe n'akụkụ ka o were wụrụ na a na-abịa ebe ahụ a na-enyefe ego. Our people like ebe a na-enweta ihe free. Onweghị onye chọrọ ịrụ ọrụ these days. Nobody want to work hard. Gwanụnụ m ibe a na-eme were enweta ego. I monetize ya Facebook go. Ị na-akọ nonsense. Ị nwere members ndị na-efolo gị. Alaghị kwa ha na ya eweta ego. Were na ego ahụ nyewere fe aka. Were ego ahụ wipe all their poverty away. Ka ị mara that no ife ahụ na-akọlọfa. No ha nwa na-egoro dị afịa. Facebook ewere kwụọ gị ụgwọ. I werezie dị ego nyere fe aka ọ nweghị ịbịa na-akọ nonsense. Kụkọta ka onye isi dị mma ikwe ka onye isi adịghị mma. Kedu ihe gbasara gị na isi Dada nature ụkwa ha nọ ibe alụrụ ụkwa ha na-egburu ọkụ ma ọ na-agwụrụ ọgwụ ibe awụ nature. Ịkọba na marine spirit ejikwere eme nke ọzọ. Iji evidence ihe ahụ ị na-akọ na ibi nwere evidence, ị nwere proof, ị nwere evidence, ị nwere fact. Makwanụ mgbe ewetewere anyị generation isi adịzighị mma be anyị a na-ebufu isi na ofe mmiri. Were ndị polisi o nwere mgbe eji akpọrọ polisi ji eme ọdọsi polisi Ebuka Obi investigate. Oibe aka ụnụ bịara ịlụ. Nigeria na fall into pieces, everything na-eshi ike things anaghị aga ọfụma. Ọ na-achọ onye a na-ebo ya a na-preach. Ị nwere evidence na Dada wụ marine spirit. Ị nwere evidence na isi nkwọcha ukwu marine spirit. Ebe ị nwekwuru isi nkwọcha what of isi nkwọcha? What of isi nkwọcha ka enwe ha na Ebuka Obi na ọ na-azishi na akwọchasị. Iji asụ nọ asị ọ na-atụ. Iji asụ nọ asị ọ na-atụ na akwọcha ya isi ka alụrụ a na ọ na-alụ na akwọcha ya isi. What of isi nkwọcha? Na-ashare ala na this video. Ọwụrụ na ewu hụ onye ibe anyị share ya ala the video. Ọkwa na ewu onye Zion na-enene m ka ọnụ Ebuka Obi bụrụ na akọbirizi. Yes.
Oh, bad head. I got two faces of chase them out. I got two faces of but money could got to chase it there. Out of time. I got two for one bad. Chineke. Ebuka Obi. Oh, my God, bad head here, but money grow negu. Some are dread. Some get it dread. Some get it bad head. Alpha blonde girl ya negu. Alpha blonde girl go negu Ebuka Obi. Asuna some get it dread. Some get it bad. Chai. Some get it dread. Ebuka Obi kuwa bad. You bad head. If you better than when I got to. But money could be about you. Now I got chop got off the tongue. Just them, just those crazy. Just those bad. Don't say you no more can Ebuka Obi bad head. He's saying another one today. Yes, he's saying another, but we are going back a bad head. See Ebuka Obi na go back a bad. See Ebuka Obi go. You go back a bad head. That is why he hates dread. His own cannot grow anymore. Grow. Asukam. And the other car cause I who bad head. No bad head here. Ndishim kwachada. Why the man Ebuka Obi na short na shit bola no matayasi ezako. Bola no matayasi. Bola no ndo ifema. Obra Paul Jibu o ishim kwacha. Ebuka Obi onyi isi kwacha. Onye isi nkwocha. Onye isi nkwocha. Chai. Asụkwa m iwe o jiri ha etie ndụ dada na-ekwu maka na ntutu anaghị efugu n'isi. Chineke ekwuore na ntutu eji ha efugu n'isi. Na o ji akwọcha n'oge dị ugbu a na a ga-akwọcha isi ntutu isi gị jere akwọchasị. Na share no this program. Na share no this program. Adazayo adachakam. Na onye break virginity gara ya aduzihi na mma. So ekere do ndo na service go njin tata. Anu ofi. Ina aza adazayo no with onye isi nkwocha na ete onye isi with onye isi nkwocha na-ete dye iji were me video iji were me ihe ma go profile ịgbakwa na dyes ka o tere ine ya anya na ana isi here ibu na o tere dyes ine na profile picture go short oh go cousin broken cousin broke ibu onye na-aza ada Zion ị na-efu ka ifuru edoka ibu ha azụgo nke inwezighị ike ibu picho azụgo inwezighị ike inweghị ike ụnụ nwawo ndị na-eje ekpe ekpere mpala ọnọdụ ka mpala nwoke ka nne nebe ha na m enene ha ada Zion onweghị ibe eji ha eme ọwụhụ mma gị ịmara iwere na ude techa te egwu with frita nna ha ukwu na-ete dai gịkwa na-ete frita kara ike onye ike isi in the spirit
So it will be your deepest cause eziokwu bụ ndochi ọma na ụnụ kama nke ụnụ gbarikọcha onwe ụnụ achọbazi aha ụnụ na-azazi aha ụnụ ji eji na-akasi onwe ụnụ obi mana aha ụnụ ji were gbarikọ onwe ụnụ etuhuo n'aba aha maka ọba aha agbawago ụnụ obi too much. chai eziokwu bụ ndochi ọma. Single mother too. Ife ụnụ na-amụ na nwa ụnụ mụọ ụnụ atụhuo ụfọdụ mụọ be ka ị gara mmadụ ka ọ na-enekọtara ya anya ka o nwee ike ị na-atụ mmanụ n'ukwu ebe a bụrụ ụmụ nwoke na Zion. So ọ gwara ka ọ ha n'ọnụ Ebuka Obi, I don't want to talk too much. So iwe m chọrọ ịmawo from now a ga na-ekutere gị ụmụazị wụ Dada. ịchọzie ịma ịtraizi were Sizọs kpụọ ọba isi Dada ahụ. Ọkwa ha ndị okenye ka m na-ekwu ụmụazị aka ji amụta ka amụta enyi nwa wute Dada ka ị gbụọ ya ka ụnụ bụ ibe je eme ụnụ. So ọ gwara ka ọ ha n'ọnụ ka m nwa je na-awụ ọchịkwa nọkọta na-achọ nga okwu mee miracle ije na-eme arenji everything ị na-eme arenji agwaghị na arenji ka ị na-eme kpọọ polisi ị na-akpọ polisi ị na-eme arenji ime arenji kpọọ polisi kpọọ eke kpọọ nke a kpọọ sekuriti gbawa akwụkwọ na kọtụ nwa ụmụazị na-emeghị gị ife ụmụazị ijidego Chinekwu imego ụlọ nsọ Chineke ọdụzie ka ọdụka dọnnọ tekata ohu ọtọba berebere so gụnwawo ha pastọ mụkwa na enwere fadede na ebe a for long time ọ na-akọkwa ibe ihe na-akọ. Enwere fadelele enwere a lot of ndị ụkọchukwu n'ebe ahụ mechala onwe Musa nọ mmadụ ka ibe side be anyị efu ebe omenala na ọdịna efu ebe a na-eme ihe onweghị onye gwara anyị onweghị onye kọrọ this nonsense ị na-akụ merekwa ibe atọ na nga ọkpaala merekwa ibe anyị na-ezuzu so ị na-eme ibe merekwa ịtọ na nga ọkpaala dị ya nwa onye ọwụ na-agaba ezuzuru kịta na so na ọwụ onye Zion ịpụta na mbụ Dada ikwu okwu about it mme gị ife mara na mmechicha gị ife enyezuo ngụ nwa 5 ha nche ji awụcha Dada. Ada Zion na akpa nwa ọkadụzikwe ụnụ tekenicha ime techaa ime mgbe ụnụ ka ji emenwe ihe mgbe emeziere ka ọ ji adị ụnụ achọba onye na-ekpere ụnụ ekpere ma onye na-emere ụnụ miracle ka ibe ji ụnụ ha ụnụ